iwe na agafe n'ụzọ ofu onye wee sị gị eyu girl bịa kene iwe bịa o wee sị gị na ihe gị masịkwa na ya gị wetegodi nọmba iwe wele nọmba nye o wele nọmba ppp ọ pinyetie nye nnọọ o wee sị gị ngwa ka eje ntekie gị out eje tekie gị out italidi isi ewu taba nkwobi tachacha nkwobi nya taba nnọọ ụmụ ihe ọ sị gị pik ihe dị iche iche like ipik checheche nnọọ kwụọ ụgwọ o wee sị gị ngwa ka a nababie isi ya mbakwa tupu ajụ anakwa m ejebe mmadụ kedu o eje nwekwe mbe mmadụ cha ma ọlị ọ sị gị oke o wee nabakwa maka o ji nọmba gị oluo izu ụka ọzọ ọbịakwa mee disentin goteli gị kpakpa alili ihe niile ọ nabakwa ọ sị gị ka ana isi ya mbakwa ka eje nu wikendi mbakwa iju so ọ na-abịazi kwa izu ụka ọbịakwa otekiche out gotecheli gị ụmụ ihe dị iche iche nnọọ ọbịakata so take gị out goteli gị ụmụ ihe dị iche iche ilikete wee sị ha nke a gafego nri ihe mma agwazi ya mma enye bilu iwe nyezi enye bilu wee sị ya ụgwọ ụlọ ebe mbini ya akwụọkwanụ m ụgwọ ya landlord na-achọ ịchụpụ m ọgụ ọnya nye gị isikpi ọzọ ụgwọ akwụkwọ a na-achọ ịchụ m ọgụ ọnya nye gị wee nabakwa ọsị gị ka ha na-ajụ ọ nabakwala onwe ya omekete iwe kọọlịa ndị oyi gị wee sị gị ihe itinye mugwu iwe saala enu aka iwe enu olo ịmara ihe ị ga-akọ ịgbachikwe nkịtị ọ bịazịa mbọsị ọzọ isolie naba iluzie ebi ọ sị gị tọpụ ọgọdụ ka anyị si chee igbo ndị isikpịa mba biko kwa ọ rapụkwa gị ulu mbọsị ọzọ ịbịakwa wikendi ọzọ ịbịakwa the same thing bịa ugboro iteghete bịazuo onye ofu ọnwa ọ bịakwa akpa aka ka esi chee ibọn gị ka esi ibọn gị isi ya mbakwa ị na-akwa eme ụdị ya mba ọ rapụkwa gị ịma try ya ihe ime enyi mmena ịtọ ọ rapụ gị nwaanyị ahụ ga-asị na ịbụrụ nwoke ihe ọ ga-emezi bụ ọbịa ọzọ buru ụzọ tọpụ ọgọdụ ya gbenye mee nke a meele gị staịlụ ka ọ lata gị ka ọ nwanekene gị ọ ga-asị ịbụzikwa nwoke mana ịbụ nwoke ịbụ man of integrity and onye mere ihe a like gị like waga gị isi ndị ochie nụ gị maka ihe ọbụla ịgwali ya okwete ihe ọbụla ịgwali ya ekwete maka ọ bụrụ onye ọbụla na-ekwete oge nyere gị ihe ngụnye na-abụ chọba ịbọ gị inye gị enye ọ sị gị na ịgbara ajọ na ịbụrụ ezigbo mmadụ so onye a wee mezuo onye nnọọ ọnwa atọ nwere nnọọ ihe ga-anya nwaanyị ị ga-afụzi jos menye try anya ị ga-afụzi ka nwaanyị ahụ ejila aka ya nnọọ dọka ọgọdụ ya nya wee bịakwutezie gị wee dakpo gị mee gị ndakpo wee sị ka ọ makwala ma ịbụ nwoke ndị nyanwa ga na-adazili gị na-adagala gị ọ matazi ya na ịbụ man of integrity ọ ya ejizi gị na-egwuri egwu nyanwa ga na-asịzi gị ngwa ịkanọkwa kedu ihe ị na-eche ị ga-asịzikwa ha ọ bụzikwa onye nke a na-eme na ọ na-akpa enwu di ya ịfụzi anya na action ma ewere ọkụ try ya ka ị wee gwazie m ka ị wee masịrị asị ma ọ na masịrị asị ọ bụ m bụ lọlọ Nneka Ijelenze ka emesịa